Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. N'ihe ọmụmụ nke a, anyị ga-eleba anya na mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo dị 36. A na-akpọkwa ha abịdịị Igbo. In this lesson, we are going to look into the Igbo alphabets. The Igbo alphabets are 36 in number. They are also called abịdịị Igbo. Ha bụ A, B, Ch, D, E, F, G, B, R, G, H, I, J, K, B, Q, L, M, N, Ng, W, Ng, O, P, R, S, Sh, T, U, V, W, Y, Z. Ndewonu. Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. N'ihe ọmụmụ nke a, anyị ga-eleba anya na mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo dị 36. A na-akpọkwa ha abịdịị Igbo. In this lesson, we are going to look into the Igbo alphabets. The Igbo alphabets are 36 in number. They are also called abịdịị Igbo. Ha bụ A, B, Ch, D, E, F, G, B, R, G, H, I, J, K, B, Q, L, M, N,